usoro nke oriri nsọ ọmụka na-akpọ Eucharist ka anyị na-azaso n'olu nka na nke ọma. Page 1. M ga-agọzi Jehova na mgbe niile. Sọnụ mee ka Jehova dị ukwuu. Ka bụ ụbọchị Jehova meworo. Mba niile, Chineke nke pụrụ ime ihe niile, gị onye obi niile gere iru gị, onye maara ọchịchọ niile, onye adịghị ihe nzuzo ọbụla n'anya gị, sachaa echiche nke obi anyị site n'ikunye ume nke mmụọ nsọ gị, ka anyị wee hụ gị n'anya nke ọma, wee bulie aha nsọ gị ka o si kwesị, site na Kraịst bụ onye nwe anyị. Amen. Otuto dịrị Chineke mmadụ niile. Udo dịkwara ndị ya n'ụwa. Onye nwe anyị Chineke, eze nke eluigwe, Chineke bụ nna nke pụrụ ime ihe niile, anyị na-asọpụrụ gị, anyị na-enye gị ekele, anyị na-eto gị n'ihe anyị na-eto gị. Onye nwe anyị Jizọs Kraịst, onye nwe anyị ọkpara nke nna, onye nwe anyị Chineke, onye nwe anyị Chineke,
collect nke edere ụbọchị taa akwụkwọ agba ochie, akwụkwọ ozi na ozi ọma. Onye nwe anyị nọnyere unu. Ka anyị kpere Chineke. Nna nke pụrụ m ihe niile, Ọkpara gị Jizọs Kraịst kụziri anyị na ihe ọbụla anyị mere nwanne anyị dịchasịa nta, na ya onwe ya ka anyị mere ya. Nye anyị mmụọ ịbụ ndị odibo nke ndị ọzọ dị ka ya onwe ya bụrụ odibo mmadụ niile. Onye nwere ndụ ya nye wee nwụọ n'ihi anyị, ma ọ dị ndụ soro gị na mmụọ nsọ na-abụkwa eze otu Chineke ugbu a na mgbe niile. Ka anyị nọdụ ala maka ihe ọgụgụ. A ga-agụ ihe ọgụ nke agba ochie, akwụkwọ ihe mere nke mbụ. Ihe mere ụbọchị nke ndị eze nke mbụ, isi nke ọgụ na itoolu site na amaokwu nke mbụ. Ihe mere isi nke ọgụ na itoolu site na amaokwu nke mbụ. First Chronicles chapter 29, commence reading at verse 1. David bụ eze wee sị mkpọkọta Israel niile, Solomon nwa m, onye Chineke rọpụtaworo naanị ya, bụ nwata. Ọ dịkwa nro, ma ije ozi a dị ukwuu, n'ihi na ọ bụghị mmadụ ka ụlọ ukwu a dịrị, kama ọ bụ Jehova bụ Chineke. Ma ewerewo m ike m niile doziere ụlọ Chineke m ọlaedo iji mee ihe ọlaedo, na ọlaọcha iji mee ihe ọlaọcha, na ọla iji mee ihe ọla, na igwe ojii iji mee ihe igwe, na osisi iji mee ihe osisi, na nkume onyx, na nkume ihe ogide, na nkume ịchọ mma, na nke tụrụ agwa, na nkume niile dị oke ọnụ ahịa, na nkume mabụl na ụba. Ọzọkwa, n'ihi na ihe ụlọ Chineke na-atọ m ụtọ, ebe m nwere ihe nke aka m bụ ọlaedo na ọlaọcha, ewerewo m ya nye ụlọ Chineke m, tụkwasị ihe niile ndoziworo nye ụlọ nsọ ahụ, bụ nnụ talent ọlaedo 7.10, na ọlaedo ọfịa, na nnụ talent ọlaọcha 17.10, bụ nke anụchara anụcha n'ọkụ, iji machita mgbidi niile nke ụlọ niile. Ọlaedo ahụ bụ iji mee ihe ọlaedo, ọlaọcha ahụ bụkwa iji mee ihe ọlaọcha, na iji jee ozi niile ọbụla n'aka ndị ọka. Onyekwa nwere afọ ofufo nye onwe ya imejuru Jehova aka ya taa. Ndị isi ụlọ nke ndị bụ nna, ndị isi ụlọ nke ndị bụ nna, na ndị isi ebo Israel niile, na ndị isi usuu niile nke nnụ ndị ikom 2.10, na nke usuu niile nke ọgụ ndị ikom 5, ọbụna ruo ndị isi ije ozi eze, wee were afọ ofufo nye onwe ha. Ha wee nye iji fee ofufe ụlọ Chineke ọlaedo nnụ talent 12.10, na oru nnu derik, na
na nnu ise, na ọlaọcha oru nnu talent na nnu ise, na ọla oru nnu ụzọ abụọ na nnu ise, na igwe oru nnu talent na ụzọ iri na abụọ na nnu iri, ndị a chọtara nkume dị oke ọnụ ahịa n'aka ha wee nye ha itinye n'ụlọ akụ nke ụlọ Jehova n'aka Jehiel onye Gaishọn. Ndị Izrel wee ṅụrịa ọṅụ n'ihi na ha were afọ ofufo nye onwe ha, n'ihi na n'obi zuru oke ka ha were afọ ofufo nye Jehova onwe ha. Ọzọkwa, David bụ eze ṅụrịrị ọṅụ nke ukwuu. Nke a bụ okwu Chineke. N'ọnọdụ akwụkwọ ozi, anyị ga-agụ ọlụ ndị ozi isi nke abụọ mata amaokwu nke 21. Ọlụ ndị ozi isi nke abụọ mata amaokwu nke 41. Ya mere, ndị nara okwu ya nke ọma emere ha baptizim ụbọchị ahụ, wee tụkwasịrị ha ihe ra ka nnu mmadụ 750. Ha wee na-anọgidesi ike n'ozizi ndị ozi na nwekọ, ịnyawa achịcha ha na ekpere ha. Mmadụ niile wee tụọ egwu n'otu n'otu. Emekwara ha ọtụtụ ọlụ ebube na ihe rịba ama site n'aka ndị ozi. Ndị niile ndị kwere na Kraịst kwekọkwara ihe niile. Ha were ihe niile ha natara, ihe niile ha nwere, wee kesaa ha nye mmadụ niile dịka mkpa dịrị onye ọbụla. Ha jikwa otu obi na-anọgidesi ike n'ụlọ ukwu Chineke kwa ụbọchị. Ha na-anyagakwa achịcha n'ụlọ ha, wee nara ihe oriri ha n'obi ụtọ na obi nke ndị na-aghụghọ adịghị ya. Ha na-eto Chineke. Ihe ha na-atọkwa ndị Juu dum ụtọ. Onye nwe anyị na-atụkwasịkwara ha kwa ụbọchị ndị a na-azọpụta. Nke a bụ okwu onye nwe anyị. Abụ maka gradual 216.
ọbụla nwa nke mmadụ ga-abịa n'ebube ya ya na ndị mmụọ ozi niile, mgbe ahụ ka ọ ga-anọkwasị n'oche eze nke ebube ya, ma n'iru ya ka a ga-eme ka mba niile zukọ. Ọ ga-ekewapụtakwa ha otu narị ibe ya, dịka onye na-azụ atụrụ na-ekewapụta atụrụ na ụmụ ewu. Ọ ga-ekpe ya. Mgbe ahụ eze ahụ ga-asị ndị nọ n'aka nri ya, bịanụ ndị agọziri agọzi nke nna m, letanụ alaeze edoziworo unu wee nye m ihe m ga-eri. Akpịrị kpọrọ m nkụ, unu wee kuru mmiri nye m. Ọ bụ m ọbịa, unu wee kpọbata m. Agbara m ụtọ, unu wee bukwasị m akwa. Arụ adịghị m ike, unu wee leta m. Anọ m n'ụlọ mkpọrọ, unu wee anyị hụrụ gị na agụụ na-agụ gị, anyị wee zụọ gị. Anyị hụrụ gị na agụụ na-agụ gị, anyị wee zụọ gị. Ma ọ bụ mgbe akpịrị na-akpọ gị nkụ, anyị hakwara gị ka ị bụ ọbịa, anyị wee kpọbata gị. Ma bụ ka ị na-agba ọtọ, anyị wee bokwasị gị akwa. Olee mgbe anyị hụrụkwara gị ka arụ adịghị gị ike, ma ọ bụ n'ụlọ mkpọrọ, anyị wee bịakwute gị? Eze ahụ ga-azakwa ha sị ha, n'ezie n'ezie sị m unu, ka ọra bụ otu unu si mee nye otu onye n'ime ụmụnna m ndị a, bụ ndị dịkarịsịrị nta, mụ ka unu mere ya nye. Mgbe ahụ ọ ga-asịkwa ndị nọ n'aka ekpe ya, pụọnụ n'iru m, ndị a na-abụ ọnụ, ka gaa n'ọkụ ebi ebi ahụ nke edoziworo nye ekwensu na ndị mmụọ ozi ya. N'ihi na agụụ na ogoro m, ma unu enyeghị m ihe m ga-eri. Akpịrị kpọrọ m nkụ, ma unu ekughị mmiri nye m. Abụ m ọbịa, ma unu akpọbataghị m. Agbara m ụtọ, ma unu ebukwasịghị m akwa. Na arụ adịghị m ike, anọkwa m n'ụlọ mkpọrọ, ma unu eletaghị m. Mgbe ahụ ndị ahụ ga-azakwa ya sị, Onyenwe anyị, ere gị ike, ma ọ bụ ka ị nọ n'ụlọ mkpọrọ, ma anyị ejereghị gị ozi? Mgbe ahụ ọ ga-aza ha sị, n'ezie n'ezie asị m unu, ọra otu unu na-emeghị ya nye otu onye n'ime ndị ya dịkasịrị nta, mụ ka unu na-emeghị ya nye. Ndị a ga-apụ jee baa n'ahụhụ ebighị ebi, ma ndị ezi omume ga-aba na ndụ ebighị ebi. Nke a bụ oziọma nke Kraịst. Ka anyị kpere Chineke. Onye nwe anyị, ịbụ ọkaka, ịbụ eze, idebela anyị ndụ n'etiti ndị dị ndụ. Ka ị na-achọ ịgwa anyị okwu n'ụtụtụ a, meghee mmụọ anyị, meghee anyị isi obi anyị, nyere anyị aka ka ihe ị na-ekwu wee bara anyị ulu, ka wee mekwa otu isi chọọ ka anyị mee n'oge ikpeazụ. Ka otuto niile wee bụrụ nke gị n'aha tonu Chineke. A na-ekene mmadụ niile ndị kabara arụfụ ụka wee bịa na chọọchị. Na-ekenekwa Chineke na onyela anyị amala anyị niile dị ndụ n'etiti ndị dị ndụ. Kenekwuo Archdeacon anyị, onye nye m the privilege to stand on the pulpit today to share his word, the word of God with you. I'm trusting the Lord that this ministry that he has committed into our hands, we will not fall on the way, we will fulfill and will achieve in the name of Jesus. Ọ bụ na ị na-anya n'ebe anyị ji wee mere isiokwu n'ara, my year of total obedience, irube isi akụrụ mmiri. As far as Chineke dị concerned, onye erubere isi ma onye erubere isi luo na etiti, ha na-abụ the same. Until you obey God totally and completely, you have not obeyed. And ọ bụ na anyị nekwasị anya n'ife anyị na-achọ ịtụgharị n'uche, o nwere ọtụtụ ife Chineke tinye n'obi ka m kwee
And I believe that time will allow me to say them. And the key thing I want to start by saying is that as far as this life is concerned, there are 5 principles that God has given me that if only we can hand over to him and follow as it is, surely will end well. And the principles are: think and act God. Think and act good. Think and act positively. Think and act impacts. And think and act results. I don't have time to expatiate them. If you know them down, our theme is working together as team members. Why your neighbor say, touch your neighbor. Say, neighbor, why you also say, neighbor, no goal kaina abanye ball ne. Why you also say, neighbor, ana azozi gini kwanu. To be frank with you, onwere ife anazo na obuni wata. And so when we are talking about working together as a team, you will understand now onwere ife Chineke na-eme, unity and oneness is very, very key to God. And the ekwensu wotali ofuma. So every now and then, if you need to be ife na aga ofuma, na ife ekwensu na-eme bụ utinye ntisa. Aka na asị na ọ bụ na agbakọ ọnụ nyụọ mmamịrị. Omegin. Na ọ bụ na onye a na-anyụ this side, onye a na-anyụ this side. Ọ gbagodo ofufu na those two sides, ọ ma dị ka na-anyụkọli ọnụ. And so the devil knows this. But the challenge we have in Christianity today is that we are assisting the devil much more than assisting God. So when the devil comes to do what he wants to do, we obey him much more than onye kpọrọ na ekwensu na akpa nkata oge ụfọdụ ọsị na ife na-ewute ya bụ na ndị mmadụ na-asị na fa bụ ụmụ Chukwu mana fa na-erubere isi. Fa bụ ụmụ Chukwu mana fa na-erubere ekwensu isi. Onye kpọrọ onwe nwa Chukwu mana o rubere ekwensu isi, nwa onye ka ọ bụ? Ka anyị welile agụ eze anyị ọnụ, onye na-erubere. And all no gain na Jesus no na achọ baptism. He agreed with the God the Father, God the Son, the God the Father, God the Son, God the Holy Spirit. He came down. The Bible says, "Oh, God the Holy Spirit." He came down. The Bible says, "Oh, go see na river Jordan na puta." Na Matthew chapter 3 from verse 16. Or say, "No nu sinenu." First of all, Mozi or induna jebi kwase anisi as Holy Spirit. Onusinenu puoku as God the Father. Jebi kwase anisi as Holy Spirit. Onusinenu puoku as God the Father. See, this is my beloved Son, in whom I am. See, this is my beloved Son, in whom I am well pleased. They worked together. So obuni nefe the blessed Trinity ine wetantisa. Ema no obro fam oge. Because when we ife nwatakịrị ya meketa nne na nna ajụ asị onye eme gịnị? Ịnụrụ aka ajụ mmadụ onye eme oge, onye ahụ eme ego mistake. Ada agwa onye na-eme ife ọma onye eme oge. Ọ na-eme ife ọma mfa ha ya ada azọ nne na-asị na ọnya amụ nna asị ọmụnwa. Hallelujah. Ife ị ga-ajụ onwe gị bụ ka ị nọ na chọọchị a ajụjụ ọ na-ajụ Chineke na-ajụ ọ na-asị onye eme oge. Ka ị nọ na chọọchị a mmụọ nsọ na-ajụ si onye eme oge. Jesus ọ nọ na-asị onye eme oge. And so when we are talking about unity, working together as a team, onwere ife nwere ike achieve in a body without being together. TEAM is an acronym, is equally a word. And it means together, everyone achieves more. Together, everyone achieves more. Where there is team spirit, onwere onye ada participate. Where there is team spirit, enwe tulu nea and ulu ya bia onwere onye aya agopo. That's one good key thing about team spirit. You are working together.
the gains that are there, nobody is discredited. And so you see that you don't lose anything for working in a team. Have you discovered that no man is an island? Some of us are car sellers, but in a fuel. Majority of the people who are car sellers were moto. Not to everybody chiche. When a motor I go without fuel. So I wasn't no yan alana, so you nearly fuel nonsense. Moto dobanebe muta ne no ne moto. He has to go to the man that is selling fuel to buy. And a lot of times you discover that non-dinele majority of the things I need kachineki at a low level. Ebola galanya. In our snob poor people. You cannot do without them. Just like poor people cannot do without rich people. Only if now. But the issue is that if no chuku it's quite unfortunate that most of the times when we come for Holy Communion service, everything is sharp. And I'm trusting the Lord that you open up and hear some few things that God wants to say. Adi ejim basa enwe tulu obuna. Adi ezin tisa enwe tulu obuna. Paul will take a time. Now 1 Corinthians. 1 Corinthians chapter 1 verse 10. Osikeji kota unu niile onu. Unu na-ekwu ofu ife. Unu na-eme ofu omume. Ka ọ bụrụ ofu ife. Last Sunday, Anglican parishioners kedu ife ụkọchukwu ya ada alụ. Ọ ya ada agwa pews okwu. Ọ bụkwa na enwere ụkọchukwu congregation not otu afa na anya na auto nwere onye na ebe a onyezi ya guide. So all of us are important. The key thing is, do you recognize your own responsibility? Are you doing your own responsibility? Because if ị ga-arapụ ife ị kwesịrị ime ị na-achọ ife ga-arapụ ife ị kwesịrị ime ị na-achọ ife onye nke ọzọ na-eme o metalịa na ọ metarịa ife onye nke ọzọ na-eme o metalịa na ọ metarịa. Bara ndị Igbo sụọ n'inu si na onye na-alụ mmadụ ofu aka na gịnị na-eme ọ gị ya agwazi m aka one ọ amarọ m. The only thing bụ na adị sure na aka na-alụ onye na-alụ aka karịa aka ọ na-alụ onye na-alụ aka karịa aka ọ na-alụ. You may tell me no the Tom or be no. You may tell me no the Tom or be no. I don't want us to contest that. I don't want us to contest that. I don't know. Obu no is second, obu no is see. Em mama. Mana kitin mo mabuna. Nke na alụ, nke na alụ ge kan nke na alụ. True or false? So ife di mpania bụ wedata anya gana. So ife di mpania bụ wedata anya gana. Obugo no nwere onye na-emezọ agwa ya n'ime John. Agaba onye na-emezọ agwa ya n'ime John. Agaba paniru. We disagree. In fact, if put on a place where people, intellectuals are, they have no disagreement, then they are not growing. Because you must see things from different views, from different angles. But we must be in position to now gather all our views together, analyze them together, and project forward and know the one that will work. It's not every of them that will work. Some are constructive, some are destructive, some are destructive. Hallelujah. The matter is, Igbo onye agwanam. In a field no onye agwanam. In a field no nke ma kachasi. Even God bụ onye machasi ife niile. Isaiah chapter 1 verse 18 or say, come, let us reason together. But it still says, come, let's reason together. So if God that created us, that owns all knowledge, can allow us to come and discuss with him, then who are you? A time came when God was wanted to destroy Israel. And Moses called him and said, Father, listen, remember, one Egypt, guys, and each time if you go to Egypt, ni na wilderness, guy Canaan. If putazie na wilderness destroy I, kedu ife ndị Egypt yepu. Chineke sị, ọkwa eziokwu nwa m. Ewepụ m obi n'ife nchọrọ imefa. Ka nwedata obi. Chineke na mmadụ na-akpa nkata. Ọ chọọ igbu Sodom and Gomorrah sị na ga-eje gwa Abraham na ya amalili. Ọ bụrụ na Chukwu kele anyị wedata onwe ya na ịgwa onye ọzọ. Gị nwa bụ mmadụ kedu ife na-eme? Why are you finding it difficult to surrender? Why are you thinking no nke ma nke machasị?
Why can't we work together as a team? There's a reason why God is bringing this message. Working together as a team. Amaram ife na me na Messiah. And if we must agree with one another. Because if na ada ajo mmadu bụ ambata na church zochi ife ni na anazo. Ebe edu ka ị na-eje. Izochi ife ahụ ọ bụ na Chineke nga-ama ilu enigwe ifuzi onye aga na ya na-azụ ya agbapụ jebe ebe. If you cannot agree with the person here, is it when you get to heaven that you agree? Onye ade eme agree n'ụwa o eje enigwe. I'm just on a lighter mood. People of God, let us understand that onwere ife Chineke na-eme n'ụwa tata gara iji mmadụ. O nwere ike ime nwe n'onwe, but he has decided on his own that he will use human beings. On his own. Onye ka ị na-enekwasị anya agwa okwu Chukwu now? Ọ Chukwu ọbụrụ mmadụ, mana onye ka ọ na-eyuzu ekwu ya? Ife niile Chineke na-eme bụ mmadụ ka ọ na-eji. So ọ bụzie na o debela anyị n'ụwa ka anyị gosi ụmụ ụwa na onyenwa bụ onye na-achị anyị na-azọ oko ha ka eke ụmụ ụwa esi wee mazi maka Chineke. Ka anyị na-anya n'ebe anyị go na 1 Chronicles chapter 29 1-9 ebe afọ Moses sat down. David sat down and he called people.